Igbo Igbo ndị be anyị ekene m ụmụnne m asị m nke onye chi ya zelu biko ọ bụrụ na ị bụ member of Zion Ministry bịa nso hie. Ọ bụrụ na ị bụ mmadụ na-eje ụka Prophet Ebuka Obi bịa nso. Ihe nji wee bịa tata bụ maka gị nwa onye ọma na-ege m ntị, gee m ntị n'onu ọfụma. Ifuru oge kịta abụrụ mgbe mmadụ ya abụọ post vidio si Prophet Ebuka Obi ji mee nke a, gị nwa apụta bụrụ ochechie n'ike ka ụnụ kọwaa onwe unu ọfụma. This period of time any jiro this kind of things. O je bụrụ na plate number ewepụtara bụ arenji. Ebuka Obi jeje ebu onye n'isi, o bute nwozi ya n'isi, ọ bịa kpọwa the plate number, kpọtara ya ọfụma. Nke a ji mee ọ bụrụ na adọ ya n'ibe a o zeta onwe ya, achọwakwa ebe ọzọ ị ga-esi dọọ ya. Kedu ihe bụ isiokwu m? Unu enidere ịpụta na-akọwasị na amụma ebula abụ original ka ọ wụ fake. I nwelozi time ahụ now. Time unu nwere now bụ itinye Prophet Ebuka Obi, tinye ya n'ekpere, because ịma na anyị nwa na-ada eche na ndị amụma sometimes na ndị ụkọchukwu ma ndị reverend father, anyị na-ada eche na ha na-enwe time ekpere onwe ha ekpere. Those people doesn't have time to pray for themselves. They always have time to pray for you. So the time gụnwa nwere bụkwa gụnwa itinyekwa ha nwa n'ekpere. Unu watch ife na-eme na Zion Ministry now. Over 1 month and now, people na-adopt Prophet Ebuka Obi ka na-ada akwa. Ebe onye si ọdọrịa ihe niile abụ ka wee mee gịnị ka wee kwatuo nwa amadi ahụ. Kama na o nwere okwu m na-agwa unu steady. Before imebe mmadụ ihe ọjọọ ka i wee megide, jekwa jee gbaa afa ka ị malụ na onye dị otu ahụ na ị ga-emenwukwa ife dị na ya. Because your grace and my own grace is not the same. Etu Chukwu si wee kee gị abụrụ etu Chukwu si wee kee m. O nwere ndị ekechala tinye ha untouchable n'arụ. So isiokwu m bụ na afọ m a lot of bloggers bụ na ha apụ n'ebe Ebuka Obi nọ. Advice to you people bụ na unu ejezi na-akọwa ihe niile na-eme, ka unu gwa ha na maybe ka unu gosi ha na ihe niile bụ original. My brother, ife dele gị kịta bụ itinye Prophet Ebuka Obi n'ekpere ka Chukwu were ọnọdụ n'ihe niile. Nwa amadi ahụ ebe ọ nọ kịta, ebe ọ nọ kịta, ndị ilo na-agba ya mgba DSS. A lot of people na-agbanị ka ha fụ na emechi that church DSS. So gị nwepụta na ọ na comment section na-akpọ ndị mmadụ iyi, that is not the time. Ife onye ọbụla na-ekwu try ya ka imechie ọnụ. Ọ bụrụ okwu niile mmadụ kwuru ekwu ka ha na-asa asa. O nwere so many things ị ga-anụ mmadụ kwuo onye like this mechie ọnụ. You can never respond. Ọ bụ na onye ahụ agba aka nkịta o nwere onye tụpụrụ ya ọnụ, ọ chọọ ihe ọzọ ọ ga-eme. Ụfọdụ bụsị ihe gbasara Prophet Ebuka Obi ka ha jisiri nri na ha teta ụla na-agba na Zion this thing page ka ajeje mmanụ nke post for the day. O nwere ozi kọntentị ọzọ ha na-eproduce. Gị nwa bụ onye ọma na-ege m ntị ka m na-agwa okwu a. Ọ bụrụ na ị bụ a member of Zion Ministry, ife ị nididewere imele Ebuka Obi now abụrụ ịpụta na-agba ndị mmadụ mgba na-akọ ọnụ na comment section. Ihe ị nidi na-apụta ịpụta kịta anụ were nya bụ mmadụ tinye n'ekpere si Chukwu ya were ọnọdụ n'ebe nwa amadi ya nọ, ka ndị niile na-agba ya mgba ka mgba ha na-agba ya bụrụ n'efu, ka aka ọjọọ ọbụla na-atụ n'ebe ọ nọ ka aka ahụ gbọnwụọ. Ije ọjọọ ọbụla a na-eje n'isi ya, ụkwụ niile na-akwụgharị na-eme ihe niile ka ha wee megide ọkpa a ga-eji kpee ekpere n'isi nwa amadi ya, tinye ya n'ekpere. Ụnụ apụtasị na aka ọnụ, ụnụ apụtasị na live video na-ekwu because mmụọ ị na-ekwu mmụọ ka ndị ilu unu na-enwe aṅụrị na-afụ na nke ha na-ebupụta na ọ na-emetụta ụnụ.